Hey, you maka just some people. Can if no chola acho? Can if the fahu no chola acho? I want Esugo is asking you people, what do you people want? At first, it was Ogechi cannot come back to Nigeria. Ogechi cannot come back to Nigeria. Ogechi better Nigeria this. Ogechi better Nigeria that. In Aluchikuno na Nigeria. Manomo nke yafo. Also Dr. Ugochukwu Yada na Nigeria. So Ugochukwu Yada enjoy if he went to Nigeria. This thing went on for a long time. Lo and behold, Ogechi is back to Nigeria. Eh? If any was get out, Ogechi will not go back to America. When will Ogechi go back to America? Ogechi, are you not going to go back to America? When are you going to start working? Hey! Ogono de fa. America, a lot of you, na the world power. Kamaduno. Ono na say about Nigeria. Ebe work mo. Ebe fodoni mo no gbafuse. Meanwhile, fodoni mo no polo 70 years ago abatabo, 20 years ago abatabo. When I do no, when I soon. Ogechi ono na asenya bata. Owusuku obota ofodoni mo no na agbafuse. Okay. Finally. Ogechi abata na Nigeria. Asina ezugo kwanataria. Na ezugo deceive There's who go this. Otu ezuga who no jase. Ogechi cannot come back to Nigeria. In a system, Ogechi cannot come back to Nigeria. Ogechi gare batana Nigeria. Ogechi decided to come back to Nigeria. Kita kwazi funo na jukwazi. When is Ogechi going back? Ogechi, why can't you go back to America? When are you going back to America? Hey! Ogono de fa. Ogono de fa. Uno de puno nasa. Look for Ezugo. Arrest Ezugo. How to arrest Ezugo is not difficult. On a live video. I track Yanube. Yade do in Igwe for. Edwin my number plate mote. Ezugo has here made video all along. I'm not gonna video Makogeshi. Do you think Ezugo is actually as jobless as you are? We pass phases. We are done with that chapter. We have moved on with another chapter. Ngu kanona why ni bege lugo na di. Go. If you show every day, mpota ka buy camera so lugo na akofu akoko. So mo na emi fu ndeme. Agogo mo na ma da wasaga. But I share my opinion na issues depending on the situation. Go. So only show put every day so go na buy camera. I don't have that time. Go. You brag that no Ogechi batana na Nigeria, menka Ogechi batana na Nigeria. Right na Nigeria here, Ogechi can eme hit na agbago. Ogechi can eme osusu na so na Nigeria ebe akwa. E na ase nya bata since na obata nke eme. So now with all your contacts, ni nunu nwelu. Una tocha sha na Ogechi una afo he, ozi Ezugo enwe ife ọma. Ezugo enwe ife oshi. Ezugo na-ekwu ka nwanyị. Ezugo na agbasa egbe ọnụ. Ezugo enwe contact. Na ebe contact ha akwụsịgo. Ezugo zi ka ị chọrọ ka lead egwu to Ogechi. Ifọ m ụfọdụ n'ime ụlọ. Ụfọdụ n'ime ụlọ amụghọ m na onwe ife na-eme ụlọ. With all your contact unu brag goro n'unu ya eme. You people were failing to lay your hands on Ogechi. For how long? It is now Ezugo that can lead you to Ogechi. Arrest Ezugo. Sometimes when I dey chekwa echiche wele ekwuye. Ọwụrụ na unu na-eche echiche wele ekwuye. Agbago m ikwuo A. Dosho na B ikwuru align otu A. Ka ọ ghara iwu ikwuo A ji ikwu B. Bịa na ekwu another thing. Ọdụsị ka ịṅụrụ nkwụ mgbe ikwuru A. Ọdụsị ife onye ngologo. Ogechi cannot come back to Nigeria. Ogechi cannot come back to Nigeria. Ogechi cannot come back to Nigeria. Now, Ogechi is back to Nigeria. Ogechi cannot go back to America. Ogechi cannot go back to America. Can you imagine this way to Lebono? Eh? Can you imagine this way to Lebono? Mbona no onwe ya ologu no onwe ife o choro ebe ebe abia me. Ono se nya nataba. O batakwa abata. Ka o bia fu no ni na ha ololo. Bia fu NGO ye. Bia fu health center na alo. O bia kwa na fucha ha ncha niile.
contrary to Ifunukulu, now is Ogechi cannot go back to America. Zero on Ogechi. You are now Ogechi family. You are now Ogechi's husband. You are now a relative to Ogechi. Yeah? That nay Ogechi about all the Ogechi ni. You people are wasting. I don't know why grown-up men will be wasting time on a woman matter. I don't know. When even chetara. The other go and I said Ezuga Kuzi Maka even Basalo Ogechi. Okay, Ezugo no katakwa all of a sudden. I only sent a message to Madam Miriam Mbokuru Makakwa Koko. I ekwu no nwe need na ekwu. Aya ekwu maka na ayi shori ide ekwu. You wanna go? And the vote on time about Sago Ogechi. No. Oh, no, the vote to that time since over how many years ago. And maybe the time. We block information that will be helpful to people who should do progressive. That is what we do here. And I matter though controversial. We lend our own quota. Suggestion. That is what we do. But I want to go actually every day up at the camera. Ogechi, Ogechi for over how many months? Ogechi on the wrong. Was there connection? See, deploy your jet, deploy even in your commuter satellite for over 1 month and getting to 2 months. A satellite that Ogechi born. Now you are tired of searching for her. You have now resorted to CJ arrest Ezugo, Kezugo leader. So connection fail go. Connection go fail go. Connection go fail go. On a connection go fail go. Admit even the mother na no Ogechi akari pakwana na Nigeria. Hey, Ogechi kari na America. Ogechi kari na Nigeria. Ekuko nwanyi buamu. Ona mu se do nwanyi buamu. Etukwa yo karisia ona se no karisia na enu go si agba enu film na enu go Ogechi si we na dogari unu since over 2 months o se elu aka ana elu aka o se nwa akwu uze nwa akwu nna mu face zienu other things yi na eme I don't know any other things yi na eme face zienu other things yi na eme na aho agwa kwakwana. This is February. Yeah. You will like a general minding day, mana, na ha alone all the ego. Eh? No for the name which are physical properties and assets of Lanya. Nkono admit in on your womb which are more than how many years ago. He worked at that time with Jake and that faces anime junior as advice. Eh? Faces zero other things. Hapu zeno Ogechi. Hapu zeno Ogechi. Ogechi proof go no or go no ya no gido for a lifetime. Do you want to continue fighting for a lifetime? A fight that has lasted over 7 years. You know and behold, Ogechi is now in Nigeria. Ogechi no kwa Nigeria. Now bokwa hit. Na your own territory ko batakwa na. Kana bokwa hit. Suzie ni ike no. Zukuzie ni ike. Face zie your business. Mebezie your personal thing do logo. Ki we nwe peace. Because everybody nwere peace. Why can't you give yourself peace? You don't want to come back to Nigeria. Nigeria. When are you going back to America? You want to go? Ego si go in all na the rail or Carisia. Ibe kwa na kwa. Ifubo kwa. Na chogari since ifubo kwa. All your police opota. E chogari ba kwa. Yeah? Go sizia ife wo power. Ibe kwa. Sine Ezugo. Upon all your connection ni na bragere. Always go uzonye lead to ebo Ogechi no. Eh? So, are you confirming to people now that na if I go, no Ogechi wo on the Ringo ban America, no Ogechi goes one now no on the Ringo ban Nigeria? You gotta go. Yeah. You are here cook on your newi. On your newi can it was a biagolana, Benham. Money ye go. You gotta go. Ye go one a board. You gotta go. Oh, you go to you to shop. Na map go jo oketiti jobalana uruzi onye oketiti mana iye go nwe maka na nnewi do very expensive we uruzi uru ago buy e other go so onwere ife ko no ye ma ye ko wonu kochi ko ba ala onwe e other go jenu show something do useful wolundu unu bebe people they move go on
people a face go their task for the year. Ono kana akakuko no bido cover since the 4th. One go mechara ife na 3rd. Arrest Ogechi na 4th. Ogechi puta na 7th ka ogono. From 7th ahụ wee ruo tata. Ị ka na-achụ Ogechi kitikiti nwedebe oge inwetaba Ogechi. Ị ka nọ everyday pụta na Facebook. Unu predict go Ogechi is stranded. Ogechi ọkwafugo ife o mere onwe. Unu ekwugido n'iyi ike gwa unu. Unu chọwazie ezugo. Ihe lead unu to ebe Ogechi nọ. Ife mụnwa wuo okenye dọna na wee fụ. Unu nwawu ndị okenye arụrụ anadebere ahụ na unu wuo okenye. Even na ụfọdụ n'ime unu na-atọrọ m na atọ. Ọkwa ọfụ a ka m nọ wee chọpụta na ụfọdụ n'ime unu. Because ọkwa ọfụ a ka m nọ wee chọpụta na m tọrọ onye eze Jizọs atọ. Tọọ Mathias. Kedu ndị ọzọ fọlụ at the end of the day fụ na m tọọ J-Park. Nwobere ife oge ifu na m tọọ gọvanọ eziokwu. Ọzọ ifu na m tọọ ha ncha niile. Na-ajọ ndụ na-eme unu nọ n'aka nka. Ajọ ndụ ife na-eme unu nọ n'aka nka. Na ka nwoke si edrip mmanụ. Na ka nwoke si wee do fresh. Ajọ ndụ na-eme unu ji aka nka. Bidere na ajọ ndụ. Nwedere na obi ọjọọ ka unu do fresh ka young boys. Some of you are older than your age because of ajọ ndụ unu na-ebi. Na ajọ echiche na obi ọjọọ unu na-enwe na-eme ụfọdụ n'ime unu ji aka nka na ọ na nwata ka nka. Emakwa ahụ one ndụ. Nwobere ife ka ọfọlụ tegenene akụchi comfort. Nwoke ka na-ede mmanụ. Nwoke ka dọkachawara na nwa. Nwoke ka ụchawama. Obi ọma. Obi aṅụrị. Ime ezigbo ife. Ibi ezigbo ndụ. Ịghọtaga adaghị eche oke echiche. Mmadụ ibe unu alahụ ụla. Ị na ọ na-eche maka Ogechi nọrọ ya ebe ọ nọ na-adọwala ozu ọkụkọ na-ata barbecue fish. Ị nọ n'ụsọ nwa ya na-echepụrụ ya. Ọ na-ayọghị ego gụnye ya ego ka o rie nri. Onyegodo ego ndị ya enye ọ bụrụkwa ngụ ya enye. Ọ bụrụ na ọsọ ngụ ka ọ fọlụ ka Ogechi wee rie nri na Naịjirịa agụ ya egbue. Mana ebe ọ hụ na ọhọ ngụ na ịma na with you or without you na Ogechi ya survive. Kedu ife ị na-echeri ya maka go back and do your work. Ogechi go back. When are you going to? Why are you drinking Panadol na owisi na awa onye ọzọ? Una na-etegharị onwe unu ule na Facebook. Ogechi come back to Nigeria. Ọ natago ife na-ewuzi iwu. When are you going to go back to America? Ọgbakọ ọ na-achọ gị na. Ọgbakọ ọ na-achọ gị na. Go na ya ọkpara akpụ wee nataba. Ma disi na ochi nata. Ife ọ dịgasịrị ime. Maka plan esi wee do. So unu nwekwa time o. Unu nwere time honestly. Unu nwere time. Miriam Justice unu na-etiri mkpu niile aha do enwe time ka unu apụta na Facebook sef. Video ya na-elukwa na how long o gosi na gold na akwa na akpụkpụ na shoe na handbag ọ chọrọ igosi. Nwaanyị mamọdụ nọ na-arụ ọnụ boutique ikekwa ọ na nwaanyị na-arụ ọnụ boutique were unu na-emela advert afịa ọ na-ele. O gosi gold, o gosiri nke okwu n'isi, gosi wig okpu, gosi handbag, gosi akwa, o gosichaha ụlọ ya, ọ na-akpụola onwe, ọ na-anọrụ na-etipụsi isi n'ala. Ike edukwa unu, nna this new generation of men, I don't know where we are going. You know that go? In a generation where men are behaving like women and women are behaving like men. Ụmụ nwoke pụta, ha enwee time. Ị na-gossip about nwanyị. The reverse is now being the case in the world I know now today. Because share this video. I show me onye ọwa afa. Mana gwani ya na oke efia ha ezo na igwe afia. Gwani ya na ezugo ka na ịghọtago. Ọ na ọchọgidere Ogechi ọ nọ n'ige no owogo ya anya taa. Na Ogechi wọkarịsịa ha na agwa esisi. Na owogo ya anya taa. Na Ogechi nwaanyị ahụ bụ amụ a na agwa esisi. No give go up. Odo ya anya na ebe Ogechi nọ no ya na Ogechi akarịge na mmụọ karịa na mmadụ. Na Ogechi akarịge na America karịa na Nigeria. Ọ na owogo ya anya. Ọ na-akpụ jezu ike. Ịghọtago mara na game over na nke ahụ agago. Izu ike akpọrịsị na ezu ga-akpọ na Ogechi ahụ enye ntị president nna m. Ịghọtago I go about my business. Ịghọtago we have finished that chapter. Ị ka nọ na that chapter. Ị ka nọ na agba ochie o mana ibe ga-ejewana na agba ọfụ. Nyere onwe ha aka. Heart attack do real. Ịghọtago stroke do real. O nwere ka ihe esi bukata mmadụ n'uche. Ọnụ kata ime kata video ebe ị na-eti mkpu maka mmadụ. Ọ figure ọghọ ọnụ ma wo disfigure ọghọ aka echiche na-eme maka akwara gara na brain. And akwara ahụ
Kerebe Dr. Fortunate egbuchere na ndị otu eno. Ndewu ndị ọwụ field ha ka nọ ka ngara ịtabi ire. Bịanụ kọwalụ ndị a etu tiny brain a gara n'akwara. I overstress he ọgbagọ. Mmadụ nwere ike ọwụ na-enweghị ife a na-akpọ na mmadụ aghọgo imbecile. Ịghọtago? Ebe akụ ka mma akwụsị ya. Help yourself. It is too early. Take your health seriously. I still remain your favorite Ezungo. Ofu onye na Nnewi. Ofu nwa na-edo. Ofu nwa na-edo. Daalụnụ.